Achaga ka groundnut oil a na-eji esi n'igwe ya. Tụtụrụ gị bịa nga. Ele ebe isi agacha acha achajaga achajaga rakaraka nwoke chapụlụ. Ana m agwa gị, too much yellow is bad. Isi ole? Ele ebe i siri hapụ gị ewu m sị gị ga-aga gbutere ewu iko. Gị hapụ gị ụmụ ewu ewu nọ ga-akpọ gị aha ntakpọ. Aha baptism gị ewu kpọchiri aha. Ebe m nọ n'ezigbote iwe na-ewe m. Ezigbote iwe, enwere ebe m nọ n'ezigbote iwe na-ewe m. Enwe mgbe iwe na-adị ewe Ezigbote m. iwe na-ewe m. Ị maka na-ewe m iwe n'iwe kamgbe m gwara m gị, iwe ewegidegwo m ruo taa. Nwebeghị uru ịbara o we m iwe too much. Ele ihe na-ewe gị iwe isi ole? Ama ibo gị tụ nne gị kọrọ. Eh? Ele ihe gara ama ibo gị m. Isi na nke dị akara. Kara ogwu wụ onye onye wụ kara ogwu. Ele dị si na m onye wụ karo. Esi m na nke dị akara oke mege birthday taa. Chekwe, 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 papa asị, papa asị, papa asị. Na ke si control. Ehe. Ugo si mba one. Ọ ebe a ka m si na si control enwe enwe onye na-ama onye ọ enwe onye na-ama taa taa birthday. Mma Chidimma Victory. Ehe. Chidimma Victory ewe only daughter ya. Ndị ka ọzọ wụ boys, boys, six boys and one girl ọmụ. Karo bi na London. Mpa nke ị na-ekwuzi ka enwe. Ele otu i siri gaba megide akpọ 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 nna gị birthday m son agaba enwe gbasị son and son. Mpakwa gị mege call n'abalị. Eche na m aga anụ the call imege n'abalị. Iche na m aga anụ call niile ịta nga. Ị ga-eji ị ga-ekwu okwu straight. Ị na-akọ na ya kọ na ya kọ na ya kọ na ya. Ma anụ ya ozugbo m nụrụ si control. Ah! Da akara ozugbo m nụrụ pụrụ ya na ntị gị. Ma asọ wee ebe ahụ enwe ebe ọzọ. Gị gaba gaba gaba. Gaba invitation e nyere m gị gaba ama alapụrụ igwe gị. Gị gaba invitation nwaanyị mmanụ si ha ka United Kingdom si UK send ara m invitation so na ele onye na-amaghị onye si control wu si control wu onye ụmụahịa ebe m nọkwanụ nwaanyị ọwụ ọgọ m nwaanyị ka ọwụ alụ ya na alụ ya na oturu ụlọ anyị nga gị fepụ ka ọkpala gawa. Aga m bịa enwe otu onye nọ n'ụlọ ha. Ele otu ị ga-esi ama ime awa mgbe e nyere tọ date ewu 23 ọ bụrụ 20 gị fepụ gawa na 20 23 wee so mega birthday we. Chidimma nwa nwaanyị sị m mma m wee ezigbote Christian nwaanyị ma wee ezigbo Christian enweghị onye na-akpe chọọchị ihe ọ na-ekpe ọ wee philanthropy onye nwere obi mmadụ philanthropy ihe a na-akpọ Philanthropist. Ọ bụ oke agala akụziri m Chineke ndị mmụọ fọrọ ya mpa agala akụziri m mpa akpọmọkụ gị fepụ akpọmọkụ gị fepụ. Aga m asụ ụmụ ya niile mechara taa bụ enwezi nke nọ na. Ele otu ha ga-esi anọ n'ụlọ Chidimma ọrụ otu nwaanyị o nwere ndị ke nwoke niile bicha blood enwere onye nọ n'ụlọ ha pụsịrị ala nwaanyị ma amakata makata mma otu magide mma beautiful in the heart. Asị ka njọ gị enwe ihe ọjọọ mere m ji gawa dị ana. Imere imere. Asị m aga wish ya happy birthday. Ewisile ya ị ga-ewisi iwu nne onye ọdọ ma nna gị anọrọ kamgbe ịbara m onye ngwụ ị nọkọtagburu otu eru one morning gị zụta cake cake na-eti dị sugar sị m mpa m happy Sunday. Lele gị mpi inwe dị birthday month inwe dị birthday date inwe month inwe ịmadị esi amụrụ gị. Gị tụọ otu date bomie n'isi ọwụ otu na-eme gị tụọ otu date ma ọwụ ya ma ọwụ dị ya bomie esi esi gị sọ ụta awụ eme ndị niile na-eme na ọwụ dị esi amụrụ ha ka na-eme ọwụ ime gị chefuo gị họrọ tụọ otu esi fefọrọ gị họrọ. Ezigbo iwe na-ewe m. Iwe gbegbu egwu. Ezigbo iwe na-ewe m o. Ị ga-eme ma eche njere gị ya na. Ị ga-eche njiri onye na badido na badido onye ọzọ. Ana m ejile go. Ị na-eji onye ndị Ejigegwe m gị na ịwụ mpa m o. Ejige m gị na ịwụ my father. Sị m aga wish nwaanyị mmadụ happy birthday, long life and prosperity. Enwe ihe ọjọọ. Gị na mmadụ nwere long life nwere prosperity gị na-ewu isi onye ọzọ ihe na-enwe dị ka inye you want to wish her long life and prosperity ma ihe ị nwere ewu short life and aka ntụtụ short life and aka ntụtụ a ga-akpọga gị n'ụlọ ọgwụ n'ụgba ha dụọ gị ọgwụ a na-agụ ụmụazị idiot. Mpa. Karo si control nne m happy birthday nwaanyị ọma ọ mụ na gị na-abụ ka o kwurele okwure dịrị gị na ụmụazị ndị abụ children of kindergarten ọ bụ anyị nwawo ndị nwere milk and honey n'obi ndị ma Chineke mara n'obi. I'm Christ like. You are the light to your family. May blessings fall in pleasantries to you. Happy birthday nneọma nwaanyị ọma nne Chidimma. Ee, ngosi mba ịdị too much. Mommy, happy birthday. Ka mụ na mpa m ga-apụrụ ego dị ya maka anyị na-ala. Gị na nye m ọma. Ka anyị na-aga. Ka anyị na-aga gosi. A na-eburu I will give your body to culture. Iji na-egwu egwu. Tienụ m o. Ị ga-ejizi m na-akachi cruise na village a. Iji m na-akachi cruise. Iji m na-akachi cruise. Ebi n'igwe. Iji m na-akachi cruise. Esi nwanụ bagara na placenta m na anyị pịara mamịrị bụ ha bụ bụ ha bụ.